Ọhaneze ndị Igbo ekene m unu Igbo ndị ọma njem na asị m ya na-adịlụ nwoke mma na-adịlụ nwaanyị mma. Ihe nji ebe kịta with the legit video update courtesy of Akwa Okuko. This is the speech and this is what really happened. Ihe a bụ ihe meenụ, ọkọwa ihe meenụ n'abalị. Kpọọ afọ onye bịa na họteelụ eli ego that very day. A na-enye ogo ka boys si eli ego. Wee sị anya bịa nọnyela ha. O wee si oke nọ na-abịa. O wee kpọlụ wee bulu moto gaba họteelụ ya wee jezie dị na ụlọ 30 minutes. Ihe a according to the first video that boy mesi n'ọnụ dị mgbe ihe mere. Ọ sị na Akwa Jos bata na tere aka ebido gbawa egbe ndị Akwa kwukwa the same thing na sị. N'ụlọ 30 minutes egbe daba. Mana nke gbagojuziri m anya na nke ọ na-ekwuzikwa na ọ sị na agbalị ya egbe. Yes, o kwuli ya n'ọnụ ya. Ụfọdụ na ịma na mgbe ahụ ọ nọ ndị kidnapping, ụfọdụ sị na agbalị ya egbe, ụfọdụ sị na agbaghị ya egbe. Ịghọtago? Ọ sị yes na the boys bịa gbagbu ya egbe. Mana ọfụgo na bụ ihe nwe ka o si dị. Dịche na ipuli ya arụ. O wee kpọzie o wee sị ka ibuli ya wee pụba. Maka ifu n'ọchụ na the boys na ha ga-ebu mmadụ 50 na họteelụ ya gbuo a lot of people. Na kwukwukwa ya na aka ya dịkwa ọcha. O nwekwa onye olile ege ma megbu ha nwa mmụọ nke o ji emegbu nwa mmadụ. Biko achọrọ m ka unu gee Akwa Okuko ntị unu nụ ebe okwu dị mentin melụnụ ka the boys si wee bịa buli ya ka esikwana wee mee gba mmadụ na-aba egbe. Kọcha dosti na-akọ na ebe ebu ya ga na more than 20 people ka egbukwa n'ime ebe akpụli ya wee ga. Mana ọ sị na ọnwa ọbụla gburu ala ji nweta almajiri nọ ya adọrọ majiri vam biko solonụ gee Akwa Okuko ntị ka unu n'ihe okwu maka ọ natago at least for now ka akụkọ benata. Ngwa nọ nene video ka unu fụ. Small talk. I let go good money. Go come and tell. Small talk. You want to go? I got to go. Na mụ nọkọta na họteelụ m ebe 11:30. Ihe a na ebe ahụ ịnọ ihe eche ka ị nụ ibe m na-ekwu mana ịpụ ese na Akwa abata ga ajụọ ka ebe ịghọta o nwere ebe ya akọwa. Gee ntị ka nkọwalụ gị ibe mere maka na anọ m ebe ahụ na-anụ ma na redio onye kọọ elu onye akọ elu mana o nwere onye ghọtara ibe mere. Anọgidere m ebe ahụ ọkụwa 11:30 ụmụ ya na-akpọ oke Japan. Ọ na-akpọ m sị m bịa n'otego ka nọ na nke m na beligo almost 300,000. Mụ bịa ka m kwere over na ọtata bụ izu ọ na-abịa na họteelụ m. Wee yi n'ilu were okwu nna m bụ bụrụ moto ọbụ m wee jebe mmadụ esoro m. Ụdị afọ ka m na ụlọ 30 minutes egbe wee kpọtụ agba sekuriti nna bụ onye ọbụla agbaba ọsọ. Mfụ ka onye ọbụla si agba ọsọ mpụta ka mmadụ ibe m agbabakwa m egbe. Na-aghọta mana mụ ma achọghị m ikwu okwu na fon dị n'iru niile na mụ ma n'ife na mbụ na-azọ nwoke ọgwụ azọrọ gị ego azọ gị na onye ọbụla nwere ọgwụ ya enwe iri ego maka na ife na mbụ ụdị ahụ ka m ji wee mpụta ka mmadụ ibe na-eme
akpụrụ m tii na moto mana m chọọ ịgba ọsọ m ga-agba ọsọ ma ma afụgo ndị a na-agbagbu wee sị kama ifere ya emodo ukwu ibe ike mme maka na ọ bụrụ na mụ nọrụ ndị agha agbagbukwa agbagbu ori nne all the whole people n'ebe ahụ lie down onwere onye bilite ọtọ nwe onye kwụ ọtọ n'ibe niile abụ na-eme mana ọ bụrụ na achọ na abụrọ ma ọ bụrụ ibe a ka anyị ekwu ibe ya ekwu ya akarịa onye abụ anyị asị na ozugbo m bata ka m bọta nọ ndị kidnapa ka m bụ mana ibe me ndị wee soro wee jebe bụ ka afọ na aka m dị ọcha onwere onye nriri ego nri ego ịbịakwute m mma enyekwa ahụ na m enweghị ego ife mmere bụ ka m sevu odi so maka egbe ndị abalị fa bụ ma chen bulet fa bụ ma nke eji akwatu họteelụ ga-emarị nya bụ lọncha mana ibe dị n'ime ya bụ na ndị ba na-achọ bụ ndị menwere ife akpọkwa aba ndị aka ya na befa mana mee ya ekwubela ya bụ echi abịa ka ya bụ esi na mmụkwu o nwere site atụ ma a na-anọkwa ndị obi adịrọpa mma mana onwe onye nche ụgwọ onwe onye nri ego mana o nwere ife ndị a na-ekwu so onye ahụ na nga na oyibo ọnwụ kwere ala ji nweta ala machiri anọ m n'elu many have gone anọ m n'elu m many have gone many have gone rụchakwa 20 n'elu m na ọ bụrụ ego mmụ alụ na many have gone mana ibe nche egwu ụnụ bụ na onye ọ bụkwa ego mmadụ ka m riri onwekwa onye mmejọrọ ya nwee nje ụgwọ maka ana m abụ ụfọdụ ose m nke nwa paasị na ibe ba ji ịkpụ wee pụ bụ mmadụ 50 ndị na ba chọrọ ka ekiri ya ibe niile dị ebe a ka ya ghọta na ibe ba na-eme ka o nwere onye nji nke ọ ka mma ka ịghọta na o nwere onye nriri ife onye pụọ ka ọ kọọ ọfụma ọ ka nkọwa maka kamera karịrị amaghị onye na-asị na nwa mmụọ emegbu na nwa mmadụ emegbu na nwa mmụọ na nke onye na-eme ya adịlị ya ọ na osikwa wepụta kwuchi okwu mana nchọkwa unu pay attention to body language mmadụ na-eme ihe pay attention to body language eziokwu n'okwu ihe okwu mana mụnwa na-emphasize on the body language there are a lot of things yet to be told like ọ sị na those boys kwuchakwa ndị ha ya eje na nke ha mana ọ bụghị ha ya bebe ka okwube n'ụbọchị nke taata kedu ndị ha bụ o kidnappers or unknown gunmen ka ndị na-eme sit at home maka o kwuchara okwu kwucha ma sit at home ndị a na-eme sit at home nke ndị ha bụ o kidnappers ka ndị unknown gunmen ọ na ha enwe ha afa higya nwa ka m ji ekwu na onye soro na-ekpubi ihe alụ okpueze na ihe alụ were ọchịchị ọchịbụ onye ọbụla ihe a bụ ihe ekwesịrị ịtakụlụ ọnụ na ojecha pụta na osi oke gọọmenti fortify this area na ihe ụmụ boys akwụ ejego m wee nye anya mpụta not everybody have the opportunity of second chance mana ejego mpụta nwee second chance gọọmenti fortify this place this is the request of these guys na ihe bụ iwe ha ọ bụ na ya emela ha nke a ka ha nakpue maka ọ na-ebulu ọgaranya onweghị onye ma onye bụ echi onweghị onye ma who is next biko anyị na-asị ọnụ natakwa udo chi ya n'isi onye ọbụla ekenekwa m Igbo na-ekene ihe na-emeli Igbo anyị nwanụ mgbe ọzọ